Ora na zo onye nna n'oni bụ Okongwu dibedeli si ife dị address ebe ife na dị biko onwe video nse ka mbia address ya concerning video m mee yesterday. Ịghọta ịma na since ife Mmirienweilo abido obia bute esemokwu between mụ na ndị my fellow Southeast content creators. Ịghọta most especially my friend bụ Wagaji. Ịghọta ama na so many of you enenesigo the video. Nyanwa bia dey against maka can see post to his voice note obia ghọta fioye. Ịghọta so Wagaji iwe ga dị n'ọkụ gbagala ọ bụ na can see post to your voice note on social media we gi iwe asị nka mburugodo ụzọ me apology video me this video then message ya wee mkpọba na phone. Ịghọta ọ bụ na can see post to your voice note we gi iwe ga dị n'ọkụ. Number 1 na post to the voice note na ọbụla nke ịgbali ya direct mmadụ ka ịgbali ya wee send ya alum. Ịghọta nsi maybe na otu ịgbali ya mmadụ na ịchọghị ịgwa m okwu, you don't want to chat me on WhatsApp, so no need m wee reply bakwa ya on WhatsApp wee bupute na social media. Ịghọta and again not only that, another thing bụkwa I just wanted to prove a point from that your voice. Ọbụla na cast ihe mụ na ị na-abọ kwu na no ka m si na wee pick a point na that your voice note. Man I post to me amara m no ga-eweghị iwe nke gị nwe take bezie fa. Ịghọta so ọ bụ na owe gị iwe, I'm very very sorry. I'm deeply sorry. Ama na even na-enye m bụ advice concerning that man no ịgbarịa m. Ịghọta ka m hapụkwa ịba na trouble ọzọ maka ama m nke mbala aba ka isi wee gbagali. You try for me and I appreciate it, which is ana m ekwukwu elu echi. Ịghọta I'm sorry for posting your voice note. Ịghọta message this video if the video mo na ekwusi esi nje delete ya, we delete it. No problem, I will delete it. So ọ bụ na the voice note m post we gi iwe, I'm sorry. And again my message to Uncle IB Chukwu gozie anugo m ife ikwu. Ọ bụkwa na the video wekwu unu iwe gbaghalukwu including the seka. Ọ bụ na the video post we unu iwe ndị seka gbaghalụ nọ. But iwu na adịrọ ọkụ. So but ndị a na-eme teaching and again mụ nwe ekwugo mmetizi ọnụ n'eni mata ọbụla gbasara Mmirienweilo. Are you getting me? Mmetizi ọnụ n'eni mata ọbụla gbasara ya. Nke sozi anya ka ọsọkwuzie ya ese na nwoke ịla mami ya abụlọ nsọ. I mean abụla alụ nọ nsọ, no problem. Osigi nwe idina your sister abụla alụ nọ nya ife sozi ya m nọ nya kozi ya nọ na social media. Ọ bụ na no okwu na mmadụ enwe right direct nwe no problem. Metizi ọnụ to even say for mmadụ kwukwuo maka ya, I will not bring it to my page again. Ife ọbụla gbasatalụ Mmirienweilo mmadụ kwuo mebu mmadụkwuzi ya ọdụ otu ọbụla osizi na kwutie gbasazi ya gbasazi m nwa. But the most important thing bụ na I'm sorry Wagaji, because the reason why nji emelu video bụ Wagaji and ndị seka. Ọ bụ na the voice note m post we gi iwe, I'm very sorry. You got that? After this video kpọọ m si nje bring ya down, ma bring ya down. So onwe ebe nsikwa gwa okwu odo agwa akwụngo okwu ọjọọ okwu ka nkwu. Are you getting me? So ọ bụ na the voice note, your voice note is send them post online no we gi iwe gbagala. You got that? I die everything. Ya gazie. Obrigado.